Ewi okoko kaga zute odogwu na Nnewi eshimo n'ịbalị mmọnwụ iso na ọmọba ọkwa nwoke bịa na Nnewi onye ọkanga bụ mmọnwụ ọkwa nwachi na Awara Orji GIE logistic yo iso n'ife je eme mmọnwụ onye ọgịlịga ngọtakwara ụzọ eshimo na-abịa ọgaranya erute gbogbo eshimo na-abịa ọgaranya makakwanụ ọkwa nwachi na Awara Orji ọgaranya erute gbogbo GIE logistic n'ikpukpo odogwu ọgaranya makakwanụ echọzọ na n'ịbalị mmọnwụ ọgịlịga ọgaranya erute gbogbo a na-edo Nnewi kisi bido ije ọgaranya makakwanụ nenu nwoke bịa na Nnewi n'ịbalị ọmọba ọgaranya erute gbogbo nwachi na Awara Orji n'ikpukpo odogwu ọgaranya makakwanụ ụmụ anụ ka isi eje ọgaranya erute gbogbo GIE logistic n'ikpukpo mmọnwụ ọgaranya makakwanụ echimo n'iso na mmọnwụ ọgịlịga ọgaranya erute gbogbo oge na-akara ugo mmọnwụ na-akpọ gị n'egwu ọgaranya makakwanụ ofu nwa na-edo n'iso na mmọnwụ ọgịlịga ọgaranya erute gbogbo ochi mere eze na ịga adịrị m ọgaranya makakwanụ oge na-akara ugo igba mụ na-akpọ gị n'egwu ọgaranya erute gbogbo ochi mere eze na ịga adị ọgaranya makakwanụ arọ ibubo sumodo chechekuche ayatala obodo mmanwụ aruo na Nnewi ka ga zute odogwu nwachi mere eze na nwa echimoni na Nnewi alesi bụ ngo ka njụọ anabala gụ mba onwe onye m ji ibi egwu onye ndị ibi egwu ọgaranya were obi salisali echimoni na Nnewi kileri na forward nke ije elie echimoni na Nnewi Nwata si na Awara Orji okodogwu na Nnewi echọza na goodness ifechukwu ịbalị mmọnwụ ọgịlịga ọkwa gị bụ CEO GIE logistic afịa niile ka ị na-agbapụta kọntena ka ị na-agbapụta kileri na forward ka iji elife echimoni na Nnewi ịgbamụ na-akpọnụ gị echimonu na Nnewi akara ugo na-akpọ gị echimoni na Nnewi inwere ibe ji eme mmanwụ inwere ibe ji ekpe mmanwụ n'aka echimoni odogwu echimoni odogwu n'ụmụ anụ ụka okodolo ka isi eje odogwu na Nnewi ụmụ anụ ka isi eje echimoni odogwu Nwata chi na Awara Orji nwoke ịbịa na Nnewi ọkwa ịkpamụ na-akpọ gị n'egwu nwoke ịbịa na Nnewi ọgaranya nwere obi salisali kileri na forward ka iji karịsịa tested and trusted odogwu na Nnewi ọkwa ịkpamụ na-akpọnụ gị mgbachakwara ụzọ eshimoni na-abịa ọgaranya erute gbogbo eshimoni na-abịa ọgaranya makakwanụ ọkwa nwachi na Awara Orji ọgaranya erute gbogbo GIE logistic n'ikpukpo odogwu ọgaranya makakwanụ echọzọ na n'ịbalị mmọnwụ ọgịlịga ọgaranya erute gbogbo a na-edo Nnewi kisi bido ije ọgaranya makakwanụ nenu nwoke bịa na Nnewi n'ịbalị ọmọba ọgaranya erute gbogbo nwachi na Awara Orji n'ikpukpo odogwu ọgaranya makakwanụ ụmụ anụ ka isi eje ọgaranya erute gbogbo GIE logistic n'ikpukpo mmọnwụ ọgaranya makakwanụ echimo n'iso na mmọnwụ ọgịlịga ọgaranya erute gbogbo oge na-akara ugo mmọnwụ na-akpọ gị n'egwu ọgaranya makakwanụ ofu nwa na-edo n'iso na mmọnwụ ọgịlịga ọgaranya erute gbogbo nwachi mere eze na ịga adịrị m ọgaranya makakwanụ oge na-akara ugo ịgbamụ na-akpọ gị n'egwu ọgaranya erute gbogbo nwachi mere eze na ịga adị ọgaranya makakwanụ arọ ibubo sumodo aga tuto odogwu na Nnewi echimoni odogwu ọkwa ịgbamụ na-akpọ gị n'egwu ọgaranya nwere obi salisali ọkwa ịgbamụ na-akpọ gị n'egwu kileri na forward ka iji karịsịa odogwu na Nnewi
Lagos kila lebili. Good morning na China. Odogwu na Nnewi o. Echi morning ni gadilimu. Nwata China Orji. Nwati balaku na nwa. Odogwu na Nnewi. Omanu kakisi eje. Odogwu na Nnewi. Okwe pamu na kulugegu. Echi morning odogwu. Maganya wolo bisale sale. Echi morning na Nnewi. Iwere ibe jeme mmanwụ. Mbosi mbelu begi. Ibe niile kimelu mo. Echi morning na Nnewi. Chedife ngwalo gị. Ojimote mogo. Ojimote mogo. Echi morning na Nnewi. Ojune mogo. Ogbenye mara obi amana. Ogbenye mara obi amana o. Anya fulugo jaya mma. Echi morning na Nnewi o. Anya wolo bisale sale. Edifiga melumo. Echi morning na Nnewi. Odogwu na Nnewi. Ikebi ekwa mu moto kamawa. Ojimote mogo. Ojule mogo. Echi morning na Nnewi. Iyedikwa mi ife egwu. Echi morning na Nnewi. Akalugo lekwu ilegi. Iwa muna akpolu gegwu. Une muna hemelu gegwu. Ogene muna akulu gegwu. Mboli bana komunisi. Ibeli lele selitego. Echi morning na Nnewi. Ibeli lele selitego. Echi morning na Nnewi. Mbala baragwe. Wakwala zuka na balao. Agbanwe dịka izu agbaghalịa ọkwa mmụọ ka ị na-eme. Echi morning na Nnewi ife izuru ka ị na-eme. Odogwu lebe mbe ọgaranya were obi salisali. Echi morning na Nnewi. Morning na Nwata. Odogwu na Nnewi. Odogwu na Nnewi. Ọgba gị bụ CEO JE Logistic. Clearing and forward kiji kalisia. Echi morning na Nnewi. Mgbafia ka na-agba o. Kontena ka na-agba o. Abịa niile na bata o. Mgbe na-agba ya gba. Echi morning na Nnewi. Tested and trusted. Echi morning na Nnewi. Ife niile ka ị na-eme. Ojimote mogo. Melu mogo ka mfụ n'anya. Ojule mogo. Melu mogo ka mfụ n'anya. Echi morning na Nnewi o. Ọkwa ya mamu na akụrụ gegwu. Ọgaranya were obi salisali. Odogwu na Nnedo. Ụmụ anụ ka isi eje. Lagos gị na lubili. Ebe ị na-agba afịa. Kiliani na fọwọdị. Odogwu ya gị ji kalisia. Abịa gị na-agbapụta o. Na kọntri niile. Odogwu na Nnedo. Echi morning odogwu. Echozo na odogwu. Ọkwa Nnedo ka isi eje. Ogene garu ga-egwuregwu bịa. Mmụọ ka na-eme. Akụ aka ege ntị. Odogwu na-abịa o. Echi morning. Ihe niile na-eselitego. Echi morning mmụọ abatago. Ihe niile na-eselitego. Odogwu na Nnewi solo bili o. Ihe niile na-eselitego. Nwata si na Awara Orji o. Ihe niile na-eselitego. Ọnwakibia weze Odogwu na Nnewi. Ihe niile na-eselitego. Ọkọlọgọ na karu mmụọ abatago. Ihe niile na-eselitego. Ọnụ echi morning Odogwu na Nnewi. Ihe niile na-eselitego. Echi morning ịbalị mmọnwụ. Ihe niile na-eselitego. Ọgaranya were obi salisali o. Ihe niile na-eselitego. Echi morning n'ịgadị o. Ihe niile na-eselitego. Echi morning gịnị dị emelu mo. Ihe niile na-eselitego. Echi morning sekpozi o. Ihe niile na-eselitego. Echi morning na-eje n'ịgadị o. Ihe niile na-eselitego. Ojalati agwọ ya n'ịbụ mmọnwụ o. Ihe niile na-eselitego. Ojigbo ndụle mọgụ n'ịgadị o. Ihe niile na-eselitego. Echi morning n'ịbalị mmọnwụ ego. Ihe niile na-eselitego. CEO n'ịgadị o. Ihe niile na-eselitego. GIE n'ịbụ mmọnwụ
Kini bali mongo gelega Suba Onu echi moni mwe selio Akwadoge na karugo mwa na bogo Echi moni mpale dadio Daddy we the pampa Daddy we the pampa Oge na karugo mwa na bogo Echi moni uma garuga biago Akwagi bochi mote mogo na newi Ikebi egwe mu moto kambawa o Echi moni weze ni radio Obuli ife gugo imo Obuli ife gugo nye modogu Aburu body map yenumo Akwari echi moni odogu ne pempe Wachi meleze ni radio Aro Sumodo Wabia Kaja kelendo odogu Ndegi na bane mewane Kaga kelendo odogu Ndechuku na baloko Fasoni ya neme Fabani mongo gelega Asimoni Isimu kelo Odogu jemonu Ahunga na newi Chief Dr. Stephen Ibedo Omeka Naya Omeka Papa Omeka Daddy Ebu CEO Ibedo Ibedo Sipotu Ibedo Simenti Bianu Furunu Kwaga Obo Yamaro Biamana Oyo Gelega Oyo Gelega Ije Aro Oyo Gelega Aro no rifito Kagazu todogu Oguze musika Ifegu kinelele Oguze musika Igebi egwe mifegu kankowa Oguze musika Odagu no rifito Ibali mwe jeje Isoni iba neme Oyo gelega Aro Oyo gelega Oguze musika Cheku Karu no kuzu Kagazu todogu Abutesi Kitchen equipment Abutesi odogu Abutesi Kitchen equipment Abutesi odogu Abutesi Iye nile kineme o Ibali mwa jeje Aro Oyo gelega Abutesi Oyo gelega Ekubeku Aro Karona newi Kagazu todogu Christian odogu Achise mokaragi Iwe nine kine menu yao Christian odogu Kiliari na forward kija halachaka Odogu neko Christian yo Ebali mongo gelega Isona mongo gelega Aro Oyo gelega Christian Oyo gelega Euma Kagazu todogu kwa Odogu nuru Urumudi munewi Half and double Even in a kineme Odogu IG weze IG odogu Even in a kineme Ebali mongo gelega Aro Oyo gelega IG Oyo gelega Half
na top onye ọgịrịga. Hey! Karu na n'ugbo agazute odogwu CME odogwu na n'ugbo CME Motors China Medici CME odogwu na n'ugbo oji moto eme ọgụ ihe mekwala ụmụ ọgụ ka m fụ n'anya CME Motors odogwu na n'ugbo iso na mmọnwụ ọgịrịga onye ọgịrịga aro onye ọgịrịga CME Motors onye ọgịrịga ije aro kakere otu mụrụ odogwu otu dike mụrụ odogwu maka na agwọ ga-amụ agwọ mgbada ga-amụ mgbada agụ ga-amụrịrị agụ ọ bụzi onye ka m na-akpọ n'egwu Mr. Victor nna ya elugodogwu nna ya enugwu Ifechukwu utu mụrụ odogwu utu dike mụrụ odogwu dadi n'ịga dị eshimoni si mụ kele gị ịga dị ka echi ewu kake na afọ mụrụ odogwu afọ mụrụ eze ọ bụ onye ka m na-ekwu n'isisi Charity Uju Ifechukwu mụmi n'ịga dị ka echi maka na echi aja akọ n'igwe ka n'odogwu ese the celebrity bouncer esel odogwu esel mmanwụ ọkwa ịbụ CEO ese shops and events Akaleme small shops number 1 CSO odogwu na Nnewi echi money ebe mụ na-agbụghị n'egwu onye mụ na-emere gị egwu akalu ga-abịago echi money mgbe jekidekwe ịmalivi ga-emelụ mụ echi money ibe kịta jesoro onye akwụkwọ oyuganye ọgba agbọ echi money odogwu aga m akpọzi okuzi onwe m echi money odogwu answer your call echi money answer your call echi money answer your call aro ije ndị mamora papa biko na-eweli iwe maka na egwu ka na-abịa nke a ka bụ mbido maka na egwu dị n'ilu anyị libia azụ anyị wara n'ụkwụ ụgwọ oge na-akara ugbo aga m alaba egwu maka ebe si bịa dị anya arọ echi money ihe niile na-eselitego echi money mmọnwụ abatago ihe niile na-eselitego odogwu nna Nnewi solo bilio ihe niile na-eselitego nwata si na Awara Orji ihe niile na-eselitego ọmakibịa weze odogwu na Nnewi ihe niile na-eselitego ọkọlọgọ na-akara ugo mmọnwụ abatago ihe niile na-eselitego ọnụ echi money odogwu na Nnewi ihe niile na-eselitego ọnụ echi money ịbalị mmọnwụ ihe niile na-eselitego ọgaranya were obi salisali ihe niile na-eselitego echi money n'ịga dị ihe niile na-eselitego echi money gịnị ga-emerụ m ihe niile na-eselitego echi money si emozi ihe niile na-eselitego echi money na-eje n'ịga dị ihe niile na-eselitego ojalati agwọ ya n'ịbụ mmọnwụ ihe niile na-eselitego ojigbo ndụle mọgụ n'ịga dị ihe niile na-eselitego echi money na ịbalị mmọnwụ ego ihe niile na-eselitego CEO n'ịga dị ihe niile na-eselitego GIE n'ịbụ mmọnwụ ike ihe niile na-eselitego bọbanụ echi money odogwu na Nnewi
Nwata wala Orji n'ịgadị Nwata wala Orji n'ịgbalị mmọnwụ ọgịlịga Suba Olu eti mọni mmọnwụ eseli Ọgbara oge na-agara ugbo mmọnwụ na mgbogo Eti mọni mgbalị ga-adị Daddy with the pampa Daddy with the pampa Ogela garugo mmọnwụ na mgbogio Echi mọni ụma garugo abịago Ọkwa gị bụ ochi moto mọgọ na Nnewi Ị ga-ebi egwe m moto ka mgbawa Echi mọni weze n'ịgadị Ọ bụrụ ife egwu ugo imo Ọ bụrụ ife egwu ugo onye modogwu Ọ bụrụ ụgbọ dị mma ihe n'umo Ọkwari esi mọni odogwu na-epe mpe Nwachi mere eze n'ịgadị Hit Burge on the beat. Aro! Sumodo